Ochimu gozielu mundinne Olisa Chukwu gozielu n'ụmụnne mụrụ Okike kelu ụwa gozielu ụmụnne mụrụ Mbịali n'olu eni gozielu ewu chenwe Ewu mee ewu Chukwu ewu chenwe Obodo ekwelugo na mụ na chi m si je Obodo ebule egwu mụ na-adịkwa m mma ewu chenwe ụwa m Ụmụ obili Igbo na-etizi egwu ike Obodo ekwelugo Akụ nwa afọ nọ mụ na-ebeli njenwe Ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ ewu melie Ụmụ obili Igbo na-etisi egwu ike Ndị eje abụ ọgụ ka anyị si eje na n'ugoyi Ewu meghe nna m ewu na-enwe Nchukwu gozielu m ndị nne Nchukwu gozielu m mama o Chukwue ike kelu ụwa gozielu m ndị nne Maka n'ibe nne na-alụ n'uwelike umenwe O nwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ Ewu mee ewu Chukwue ibe nne na-alụ n'uwelike Isi waba nwa ọkwa nne ka a ga-akpụ Afọlụba nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa bebe akwa ọkwa nne ka a ga-akpụ Agụ ụgbụba nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa kuku ọkwa nne ka a ga-akpụ Nwa sabụ ụgba ọkwa nne ka a ga-akpụ Polisi bụrụ nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa nwụrụ anwụ ọkwa nne ga-ebe akwa ewu chenwe Na kedu ifeọma ị ga-emelụ nne mụrụ Na kedu ifeọma ị ga-emelụ mama nne mwe Na kedu ifeọma ị ga-emelele nne mụrụ Kwanụ m ifeọma ị ga-emelụ mama ya Onye buru gị n'afọ ime ifela ka ọnwụ ide naanị Takwuo afụfụ Nwa ga-etu esi amụ nwa Nchi m gosielu m nne m Olisa Chukwu gosielu m ndị nne Egwu m na-etila ala Egwu m okoko N'afọ na chi m agọziwo Egwu m mabata Obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenu chi Ngwa na-ekwenu chi nwe N'afọ na chi m agọziwo Egwu m mabata Ọlabịa ịgọkwa egwu ka anyị eje Ewu mmehie ehihie N'afọ na chi m agọziwo Egwu m mabata Obodo ekwelugo ịgba m ekwelugo ngwa na-ekwenu chi Ngwa na-ekwenu chi nwe N'afọ na chi m agọziwo Egwu m mabata Ọkwa ndị nne ka anyị na-ekwu okwu Ewu mmehie ehihie N'afọ na chi m agọziwo Egwu m mabata Obodo ekwelugo ịgba m ekwelugo ngwa na-ekwenu chi Ngwa na-ekwenu chi nwe N'afọ na chi m agọziwo Egwu m mabata Mbịale ka mụ na-akpọ gị nne m we Nne m nke ka mụ na-ekwuo nne m we Ife nne na-alụ n'uwelike Ịmakwa n'ife nne na-alụ n'uwelike Ndị nne ọkwụnụ ka mụ na-ekwuo ndị nne Akwa ndị nne na-emelụ m arụ Alịlị ndị nne na-emelụ m arụ Ihe ọma niile dị iche iche nke ị na-emere anyị Chineke anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche maka nwa oru gị onye nke isi n'ala nke ndị dị ndụ wee kpọrọ ya dobe n'ala ndị dị nsọ Chineke ekele dịrị gị n'aha Jizọs Chineke anyị na-arịọkwa onye nwe Chineke
Chineke biko narụkwa ekene ihe nọọ gị ka ọ sọ iwe nnọọ ebe nke ọ nọ ihe ekpọrọ ya desa n'ụwa wee nọta ihe nke n'ụwa ọ nọ onye nwere ike ekele dịrị gị onye ezi omume anyị na-ayọkwazi gị maka ndị nke ọ hapụrụ nwa di ma ụmụ ya ndị nwoke ma ndị nwaanyị anyị na-asụ gị Chineke nna nara ekele n'isi ha gọzibe ha anyị na-asụrụ onwe ya na-eme nwatakịrị ụmụ ibe na-eji enye nwatakịrị n'aka mgbe ị na-ayọrọ ya ihe ị na-asị ya nna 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 ị na-akpanye ya ihe ị na-ayọzi onege Chineke biko mee etu a mara ihe enye ndị a ka ha wee na-elụtọlọta ụfụ onye nke hapụrụ ha onye nwe Chineke ihe ndị a ekwere n'ihi mee ya in Jesus name anyị wee na-ayọkwasị gị maka anyị onwe anyị ndị gbakọrọ ebe a akwụkwọ ugwu anyị ọsị mee ka ha si wee gbakọọ n'ili ozu ọkụ ihe a ka ha Mrs. Christiana Onuabuchi Udoye with the Vice Principal Administration Ana let Christiana not marine away for the first grade on the Aquapa no more already way data for the school Akademi haji ebe news na ụmụ ya ka ya na-ebe akwa na-eti ọrụ eziokwu ọnọdụ abụrụ the principal na onwe ya members of staff ọnọdụ na onwe ya nweta ndị nọ na onwe ya Christiana Onuabuchi Udoye. Count it and make sure it's Biko Ndubu Udoye. Ndị nọ n'iru unu bụ ndị nkuzi na ụmụ akwụkwọ ndị mpọte ebe mama unu na nwunye unu bụ Christiana ụlọ ọrụ bifo ọdịza ka o siri dị. Anyị nọ n'ebe a n'ezie n'uru anyị nwere obi nnukwere ime maka ọnwụ ya maka na anyị anụrụ ọkụ wee mụ she left without a word. yes. O wutara iri nne ndị na-agbalụ ndụ ya nwụrụ mgbe anyị ji wee tụọ anya only to be met very badly. So, Oguta iri nne gbakasị anya. So
So na anyị na-ebe anụ a iji wee kene wee tasie unu dibe ka anyị nwa wee dibe kwuo because na mma na gap o wepụrụ na school ọ dị too much because na onye nwa bụ onye isi ndị nwa bụ onye isi ndị amarụzi n'ụlọ nne ha fọsịrị ndị Igbo so ifo na gap o nwere klaasị na-adị ebezi because of expert so so anyị na-atasi unu die ya bụ ọnwụ amakwa nke o si ịma na ọ nwere ihe anyị na-akwadobe by Ọgọst ọ kwesịrị ọ na-enwe ọṅụ a na-akwado si m na dọg nri asị ya ji gba ọgwụ ọ na-ekwu ewu joy and mmago ma ọ gbago ọgwụ na ọ na-atụ anya na ọ ritaya ka ọ jee dozie ya ọfụma kwesịrị ọ na-agwa anyị ife niile nwere ife ọ na-ezo ezo ka ọ bie ya so unu ga-ejikwa ọnwụ ahụ dịka otu unu ga-eji ọnwụ abụrụ ife mmebi kama anyị ga-anwụ ahụ wee fụkwu anya etu a ka ọ dị anyị ncha niile na ebe a onye ọbụla nwere 6 feet ọ mgbe oyi eji wee bụ so n'oge ka ọ rakọrọ so anyị wee na-arịọ Chukwu ọ bụrụ na ọ nwere ka o si wee mejọ maka mmadụ ka ọ mmadụ azụ ada agọrọ nwe ka o si wee dị ya ma eli ede ewere obiọma ya ma eli ede maka na obiọma ka Chukwu chọrọ ọ bụrụ na imeka nke a na imeka nọ na inwegotụrụ obiọma obi gị dị ọcha yele ọhịa ọnya bụ ife Chukwu na-achọ so ndo nụrụ ime ka anyị ji anya ya okpuru ọrụ okwu gaba ndị welfare pọtek ya ndị otu jikọọ ndị nkụzi niile nọ na pọtek o nwere ife ha nwere mee prezenteshọn anyị mmanya ndị a ịgbakwunyezila nke ahụ nwa the school community, the school management. We're not sick of our name, I guess. I'm going to be Christiana. I'm going to be Jesus, many. I'm going to be ndị mpọtek anyị kenere unu jisie na ike na omume unu na-eme afọ nke unu si wee bịa na ikwesị because you lost your dearly beloved one of you. It shall also be well with us. God provided for these things. Wants to be born and wants to die. It's there. There's nothing one can do about it. Important thing is for humanity to realize that these circumstances around, that people should be prepared always for the finality. I went as you know. Ukwu unu ji wee bịa Oraukwu unu ya ji wee nachighi azụ ọ ga-adịla unu mma n'aha Jizọs. Anyị na-ekene unu mmaji for the goodwill you showed to us and one of you who is now late. Ọ ga-adịla unu mma n'aha Jizọs. Daalụ unu. Thank you very much. Again, what the food about Christiana or Onuabuchi? As in our God, by the
so I love man, I don't know, but I wait not to my all the come on, if I need to go, snake and uncle and uncle for years, we can have an alpha Jesus that's going away. Hasta matan ataca na tegonya ya do tirian na njiri mara akuma gwa dere de nkembo obu nke adere na akwụkwọ nke bụ amaala oge edere ya ka onye dere ya nke ịtọ anaghị agbanwe ya agbanwe uru agụmagụ edere edebara ọ na-ekembo iya microphone n'ọlụ kemgbe aka na-atụtụ atụ kedu ka aka na-atụtụ atụ kwụsịrị ọtara ya na-ekwu iso na ndị ọnwụ atọrọ m side talk atọrọ m side talk atọrọ m side talk Kwa nolo nana. Kwa isiokwu taa bụ gịnị agụmagụ ederede. Gịnị bụ agụmagụ ederede? Kedu onye agwa m ebe agụmagụ ederede? Kedu onye agwa m ebe agụmagụ ederede? Kedu ụmụaka bụ ihe a? Kwe fụkọ m bata mmadụ abatazina. Nye m si ebe akwa. Gịnị agụmagụ ederede bụ echiche mmadụ chepụtara banyere ụwa anyị nọ n'ime ya wee detuo ya na gịnị n'akwụkwọ. Adị agụmagụ ederede ụzọ ịtọ. Nke mbụ bụ abụ akịkọ na gịnị ejije. Kedu ụdị agụmagụ ederede ole ka anyị nwere? Gị ọtakịrị anyị ege ntị soro ndị a na-ekwu ndị ọwa ọpịa
Peter
somebody who is not your mother. Anyone there? We don't remember. She was out there. Very twice. I don't find out. You're not going to there. I know the accident of Technical School. Oraukwu na ụmụnne ya onye nke anụ na-azụba na onwe ya up and down. Akpụrụ m ụdị isi nwa na onwe ya ọkpụrụ ọ dọrọ m mma n'isi agwa ndị isi nwere ndị ọ na-efit onye abụ ka o si fit ya akpụrụ m ụdị isi ọ dọrọ m mma ọ ka nchepụ ahụ Christiana. Onuabuchi Udoye na Onuabuchi. Oh, they make a Onuabuchi. I see the man now for the Christiana. I want for
Christiana,
Ozigbo daalụ ndị anyị na-anọ bụ Ikpere Hamadike na ụmụnne na nwanne nwanyị n'afọ lekere ọdịmmegba Rodrigo Obujiase oge nne ya mmadụ ịba ya ọdawu ọ bịa na otu depụwa akwa burukwe mmanya ịtaji ụmụnne Edwin Ikeme na onwe ya ka onye ọgọkọ ọ bụ n'ihi na nwunye ya na onwe ya bụ immediate senior sister Francis na-agba oriakụ ya ọbịa na otukpu nwunye ọbịa nwoke ahụ wee zie ka onye nke ọma burukwe mmanya kpọrọ ụmụaka ya na oriakụ ya ọtụ nwanne ya nwaanyị anyị kenere unu nne otu na ọkpara nnedi aka ọdụ nnedi ọzọ
Oraukwu. This is Okafor. From over Israel. I'm going to be by your house. Nee Onyibalu. I do not know. You're welcome. And I know that one again. Ojo ọgbọ ìjọba. Bọ̀dì Amada. Ndé Francis na ogbu ya. Wọ́n jẹ́ emunare. N'otu ọgbọ. Àwọn ẹgbẹ́ ìgbà tó ń tọ́ta ìfẹ́ká na ogbu ya. Ọmọ ẹ̀ka ń tẹ́ na-adị n'ọgbọ. Ọdị. Àti ife nna gị igbe ya. Ọ bụrụ na ọgbara sie. Dị na ọkụkọ ga-adị ya. Ọkịta ẹ̀fọ́ ọgbọ nne ya. Ọ bụ ndị agagharị. Onye mmadụ okwu kanopi. Ọ bụ ọgbọ na-edebe. Na-eti nne m na-ekwusi ike nne m ọkpọgbugbo bifo
Ọ̀nà fíìmù, ọ̀nà nílò owó From where? Former student. The old boy. Mmesi fika afọ bonu bata ndị Igbo siri ike afụrụ anyị na-asụ na ndọrọ ọlụkwụ nnukwu obodo na dara ihe Chidimma bịa na-akpọ gị
I can again.
local government. Tapi ọjọ́ ló ń pa. Na-ebupụ efere nke ya hụ. Gbuo n'ikpere na ana gbuo ka ekunye ehi na-eto esi eme n'ala Igbo. Na-agba egwu na-agba ya na-agba ọnne gị ezuo nne gị akwasie ike. Sure, Amadike. Oh, sorry. Merci à boss. I make an economic start. I can hear to Ekwela Hamadike. Niba Oraukwu. Christiana Christiana de I met in so many places. You got to go. I'm an national when any can. Yes. You got to go. I'm an Christiana. I near the follow. Na bed the Chukumu. You got to go. No more than a bit you on him. You got to go. I'm telling them forever. Yeah, I'm called. I'm calling. When I'm working high, because I maybe yes. So you know why if you hook was a man, I'm working here. Yes. So I will be back. Never know me a blue nine. I only have a Biana, a Christiana, be a Christiana and cook. A Kitchen and cook, a Capanini Kukurum. Oh, you was so I take a series. Make us see a web, but I mean, you got a pan and cook. So, oh, tell us about my senior sister. You got to go. No, what was Ryan Channing and a wife. Western and Diary say bye bye. You got to go. Since no, there, I'm my every week. Better. Since no, I'm not doing every week. Whether the weather went towards the weather. Western I say, again, come, you got to go near blue, you get one egg. You look one out while you lie.
because na anyị niile jekọ ebe ahụ mana atụrụ anya igbo mba anyị eje ọsịsọ anyị atụrụ anya igbo anyị atụghị anya ọrụ anyị ji n'aka ehike ọka nkọ onye ka o ji wee na-ewute m so ị ma na mgbe e bidoro ozie n'ụtụtụ na be nna ya mụnwa anọ na be ma ebulu ozu sara ebulu ozu gafere nsị na m agha eje nwe ifu kristi mfe o ya enye m ụlọ edu stọọbụ ọ bụghị na ọ na-edu stọọbụ ma aspa na ọ na-enye m nsogbu ọ na-agụ akwa nọ na ọ na-agụ akwa gote akwa na mgbede m ji efu ya ma nsị a nye ụkwana iwe na m abịaghị so jewe ka ọ sị m na broshur na ọbụlago ma post ya sị ma biko ya nye gosiri m ya na m achọghị na ya ka m nnabatasigodo na Christian nwana bifo ma afọbe ịghọtago o nyere m ebugbota nsogbu bụ ya na-ekwu onye ka m nsogbu ịghọtago ewezigo ihe a na-ekwu etu a nnọkịta a dịsọpụ onye na-abịapụ mgbarụ n'ụlọ mana nsị na ihe emegị ụwa gịnị onye ka m ji wee sị n'ụtụtụ abịa mkpuo akwa jekwa kịta jee mgbalụ nke onwe m nke aka mkpa wee bịakwa soro ka ịmasị ya na mma esokwa nwanne m nwoke ọ ka anyị ha wee mụba eje nwetara mma esokwa ya ejekwa ịghọtago otutere ime etuturu anya ịghọtago etu o si wee dị ma anyị na-asị gị ibe iguru na ndụ Kristi nwere ihe ịfụ ihe nrịba ama dị na ndụ ya ndị mmadụ ji ekwupụtara ya o nwere ezigbota ihe ndụ mgbaama dị na ndụ Kristi ịghọtago onye na-achọ kọta ka m kọwara mma bụ kọnel ọdịmmegbe ịghọtago mgbe m basịrị anyị ọfụ Kristi bịara sị m biko etu a mbara anyị mmarakwa etu m na-echu bụ egbodo anyị dobe n'akụkụ mụ dobe n'akụkụ ịghọtago m na-anata ụlọ ma ihe yunifọm were anata na-abata m akwụkwọ n'anya ka mgbe na-anata ịghọtago and ego iburu m ya nyanwa bụ Kristi onye a bụ ihe advice o nyere m personally onweghị m ya na ụmụ nwanne m amaghị ya ịghọtago because na nyanwa na-apụta ya na mmanwa kofuru ofu obiri na mgbe m na-eto ikorobịa onye gụrụ akwụkwọ na Oraukwu boys ya agbaghị onye nna ịghọtago mma a na-agba m asentisi aba mgbe m na-eto so Kristi wesị m were ya dị na-alụ so mụnwa na-anatakwa ya ịwụ ọchịchị ya sinsi mbara anyị from the first time ahụ yi uniform wee nata Kristi nọ wee nye m advice ibeghị uniform wee nata ọzọ kere mgbe eto the rank of lieutenant colonel wee bataja kịta colonel nke enyere m last 2 years akpọkwara m ya si ya na m agbagotakwa vote ịghọtago si ya na mkpụrụ ahụ ọkụrụ na amị ihe ọbịa n'ọba nke di ihe m mụtara na ndụ ya bụ ga-ejekwa na gụnibe onwe gị ebe mgbe ifere ịgbanutere ebuni n'onwe gị ịghọtago and Kristian mụtara ya wee ruo tata onweghị imekọtara ka isi mmadụ na kọnel ọdịmmegbe isi onye ahụ ya na-akpọ kọnel ọdịmmegbe ọfụ na ego yunifọm ihe testifies ihe ndụ anyị na-asị gị na ọ ga-adịrị gị mma aka ị nọnyere ezinụlọ a na-ekwalụ nwanne anyị nwaanyị Chineke ga-agọzi mgbe diọkpara ya jee nụ nwaanyị na Abaga eso nje n'ụmụnachi akwụ ụmụnachi ife Abaga na eso nje onwe ihe ọ na-eme ma ahụ efe mgbe ọ na-apụkwa obodo oyibo mbụ nwa ya nwoke dị dọkịta adịkwa m agwa ọgba mana o wutere m na mgbe anyị sọpọt ị na-eselebreti ezigbo ihe ka anyị bịaziri na-ekwu ihe mana Chukwu ka ma nke kasị m ịghọtago ebe ọ bụ na ọ masịrị Chukwu na oyi eme ya na ụmụnne ndị Udoye anyị nyere unu ọrụ bụ ibe anyị akụwara
Ewutego ọnọdụ a na nsodobe tata bụ ụbọchị akara aka ụbọchị bụrụ ụbọchị Tọzdee 17th March ọ nnukwu ụbọchị na Anambra steeti maka ọ tata ka Soludo were ọchịchị and ọ bụ tata ka ịkwa nwanne nwaanyị ya bụ ọ bụ ụbọchị agaghị echefu echefu in the whole history of Anambra steeti kedu ka o si gaa n'ụbọchị taa. Appearance of the side, they're born a maca. Amen. Huh? And then I hear, now they put a lie. Amen. Huh? I are ready to Amen. I can mean it, I can never say the year of Papa. Papa, I only get one, man. I'm not going. Yes. I think nobody even in the Yes, sir. I'm an exercise. Yes. Oh my God. Yes. So, where can I find in the bed here? It was we want a Sunday. Yes. Well, we got an archive. We can take you. Oh, yeah. Oh, Romana. So, can I be a work of over? Oh, yeah. Edward, look at I told back a share. And then you get a sailing back. I'm up on lawyer. Come on, I'm quite doing. I think I'll quite slow. How do you get here? I got quite slow. Yes. You know, you see, I can't overcome my Okuchika. What I laugh for Maria Casut and not as I presume. I don't know no
onye na anya mmiri na-agba bụ bọọlụ ncheta ya ghọtago amara m ụma aka ka isi si bịa ụwa sikweju ala ya mana aṅụrị ya na Chukwu na-arụkwa obi ya na ndokwa isi nọ n'eluigwe so n'ọnya ndị ụka kwalite ihe na-agwa ndị ụka ọwa ebe ọzọ ndị ụka esite na ka isi wee mụrụ atọ maka onye dị ibe vama onye dị ibe vama maka isi wee ezigbo mmadụ kwụsị ike n'ọrụ ya na-ekwu eziokwu na-ejechite ụka ya anya na-emepụta ya n'omume osiarị gbakwa ọrụ taa so ndị ụka na-ere ndụ ka isi anya ka fa wee kene ndị skuul ha ekele ka ndị skuul ha ọ kachasị chief Ụnachukwu di na nwunye a dị ebe a ozi eje onwe ya ezinụlọ a efe kanabata ka isi ọkụ anọ ọrụ ka isi na-ejikọ na dị na-anabata na-asịkwa ndị yes they use somebody maka na ị nara echefu ụfọ Chukwu bata ahụ mmadụ ka Chukwu kere bata n'ụmụ gị so ekelere m ndị so uru ka isi ekelere m ha cheta ka isi na ka isi bụ mmadụ ọ ya adịrịkwa mma n'afọ Jizọs anyị na-asụ unu nnọọ ka ama ndị ụnụ bụ eji wee na-ekene unu ụdị ekene a Honorable Onachukwu osisi ọma na Ojoto nna ya ugwu n'ọka etiti by the grace of God chairman Idebiri South Local Government Council. Kedu ka gị na Kristi si wee mara? Kristi bụ ezigbo ọyị nwunye m so ntizie maka otu ya na nwunye anyị bụ ihe na-emekwa ọfụma. Anyị na-asị gị nnọọ kekwana ihe na-agwa ezinụlọ n'ụbọchị taa anyị niile ka mfe mere ka anyị dibe n'onwe ihe onye eji ọgụgụ obi ka anyị aka na-enwe aṅụrị n'ụmụ mkpụrụ ọ tọrọ na-achọrọ ka ụmụ ya lekwasị mkpụrụ ahụ ọ tọrọ anyị na-eme ka anyị na-asị nnọọ ma onwe ya etinyekwu ị mara mụ na Kristi anyị nọ ka anyị abụ nwanne bụrụkwa ezigbo ọyị nke na afọ m afọ ibi na skuulu mụ na ya nọ ama na eji m maka na ọ nọghọzi na skuulu ahụ tinye transfa na mma maka na ọ mee ekwe m wee nọnwụ without Kristi maka na ọ m na-abịa ebe a na-afụkwa ya maka ọ na-awanye nawa skuulu mụ na a na-aya ama ọ bịa skuulu o nwere ebe ọ ya nọchiri m ọntiri m bịa mbịakwa ha na decha ha afa anyị agbago skuulu ọ bụ onye nwa bụ ụzọ bịa odeelu m afa nwa m bụ ụzọ bịa odeelu nya afa so anyị na-eme ka ejima na-eme ka nwanne so ụlọ ka asị n'ofu akụkụ ibi n'ụbọchị ahụ ihe niile nọ n'ụlọ ụlọ ka na-eje ebe ahụ steeti nwekwa ihe nkwado nri ọ ya eme maka na ụbọchị o kwuru na ọ ya ebido ọ ya akwụsị ọrụ na Ọgọst ka ọ ya akwụsị nkụzi ya mana ọ bịaziri ihe ndabido a wee dabido ya n'ike ụbọchị ahụ sọ ọ ya ebido maka ritayamenti ya ọ gwara m na ọ ya ebido ka ife a mechaa wee dakwasa ya mechaa bidoro ya dị next day wee ruo n'ụlọ ọgwụ wee sị ya ebidogogo gị ihe ahụ ihe esi n'ihi ebido na m ebido na gị ya o na ya agbakere ọ nụrụ olu m na ọnụ onye ma na m ziri m ozi and ọ nọ ya aka m nọ n'ije ihe ahụ wee ruo taa so obere oge anyị akwụ ya ụgwọ gọọmenti kwesịrị ịkwụ ya asị onye nọ na savisi wee anyị akwụ ya obere oge nọ ije ka m na-ejeri ya adị m ejegide ruo n'isi anyị na-asị nnọọ mụnwa bụ Chief Uche Oraukwu nna be enyi mụ na ezinụlọ a bụ ofu nnukwu ụmụ ụga mụ na Chinweze bụrụkwa ezigbo enyi Christiana ada mmadụ mmụọ mmiri uji wee bịa na nke Chinweze ọ na-aba ana m ebubu gị ya mbubu gị akwụsị ya na saịdị ọ gabazi ọgwụ n'ike so mụ na ya na-abụ bịa dị close
that thing bring us together. Mgbe Chinweze gwaziri m lekwa ife na-eme n'ebe nga ụlọ ọgwụ amarụgwọ m etu Chineke si mee nga pụsa elu echi asị n'ọgwụ onye a na-ebe nwa na-ebe maka na mgbe ọbụla ji wee bịara nke Chineke ọ na-abịa ọ bịara o wetara site na ajamasị ndị mmadụ sosibara ya ajamasị obere ekele Chineke nabata anyị na-asị gị nnọọ daalụ. Mụ bụ Chief Patrick Anekwe na mụ na mma n'obere. Anyị na gị na-ezi na-asị mara iji maka ya wee bịa. Okay, nwanne onye nwụrụ bụ Eze Kwesịrị bụ ezigbo ọyị nwoke bụrụkwa n'ebe m na Federal House. Anyị na-emekọrịta ihe ọfụma ihe dị otu a wee dakwasị ya wee sị na mma abịa nọnyere ya maka ọ na-eme ọfụma. So onye kpatara nji wee bịa ka nsị ezinụlọ na ndo ihe mere. Anyị na-asị gị nnọọ Chineke na-ekwe gị n'oge nke n'aha Jizọs. The powerful renter elu ihe mere iji maka ya wee bịa pụta ezinụlọ. Ma chọkwa na-ajụkwa onye na-akụ n'ụzọ ụlọ okwu akwa ka ede na mmanwụ ezigbo ọyị ọrụkwa na ife mere mepụtara nwaanyị anwụ ụlọ ọ ka anyị na-atụ alụ mgbe mma ha nwụ mana ọ Chukwu ma nke ka mma anyị ajụ anyị na-asị gị nnọọ Chief ka isi ịbụ nwa Kristi nwa nke one ka ịbụ kedu ihe ka isi wee akwamozu nne nke ka o si gaa n'anya gị? Mama gị nwere ihe ị ga-ekwu maka ya dịka mgbe ọ dị ndụ ịdị mmadụ ọ bụ etu isi mara ya mmekọ gị na ya? Anyị na-eme intaviu na-edistọbụ anyị. mmasị na ọyị maka ọ bịara ụwa ka ọ zụọ anyị bụrụ mmadụ ife na ọ na-enwe na-etinye anyị izizi even to her own say ọ na-alapụ ọ dị eti edo ọ dị echete dị na ọ nọ ụmụ ya ka ọma ekpe ekpere na-agba mbọ ego niile ọ na-enweta na-etinye ya n'azụ anyị ezi otu ọ dị ute m na ọ nwere otu a bikos mmasị mbọsị ọ ya bidoro ya ọ mụ ya nọ Anobe ọ na-achọ ka ọ dị mma o jide anụ ọhịa so wute m na ọ nwere otu a ọ bụrụ ya plan ọrụ ya ajụjụ ọ bụrụ na ife a na-ego ndụ a ga-egotere ya infat ọ bụrụ na ife a na-eji ụmụ afọ alụ ya eji wee iya sacrifice ka e wee nweta ya ya because she deserves it o kwesịrị ka ọ tara ọ ka akwụkwọ o kwesịrị ịdị ụlọ akwụkwọ nche niile nwere plans Chineke mere dị otu a nke ndị na-ekene mmadụ niile bịa in fact, I'm not the mother. Mom, my mother were fans. Many people like it. Many people be there. And I can't my own chief my mother, in fact, is something in their life. So they can gosiri ike ndị ọrụ ukwu ndị obi obi anyị ebido na ọtọmọkọ ọtabisi. Yes. This is High Chief Patrick Onuabuchi Udoye nke mbụ na ọtọọrụ ukwu. Yes. Gịnị kpọtara gị n'ezinụlọ a iji wee bịa? Ihe kpọtara m ebe a bụkwa na ibu. Ihe ọnụgodo bụ na Francis onye nwunye ya nwụrụ anyị ncha niile
tonitesịrị ọ bụrụkwa sọ na anyị tonitesịrị emechakwa mụnwa bi Cameroon mụnwa na Cameroon gbabọghị bụrụkwa Cameroon na-azụ afịa emechakwa nyanwa bịakwa Cameroon oge na-ebugo ngwa anyị na-abụkọta na sọplai kwa anyị na-emekọrịta ka nwanne na nwanne ịghọtago ife m na-ekwu ino si emesịkwa ụnụ Cameroon ahụ wee nụkwa nwaanyị anyị bịakwa mechaa ife niile dị ya so mpụtazịa kịta ọ bụrụ na nwunye ya ahụ hapụrụ ya o nwere ihe ọzọ m ga-emeri ya abụghị bịa si ya ndo ịghọta ife na-agwa ya so nya bụ ndo ka m bịara tata wee si ya wee kasie n'ihe obi ịghọtago na nwunye ya bụrụkwa na ọ nwụrụ anwụ na ọ gbara onwe maka emechaa anyị ncha na-eje ebe afọ ụja igwe na-eje n'ụzọ ga-enwe ịghọtago ya nwee obi umeala ya dịbe ụwa ya were ụwa etu o si wee fụ ya na emesịa na ọ ga-adị mma Obi Chukwu tubelu ugo nke mbụ n'ime abụọ ukwu anyị na-ekele gị kedu ife pụtara gị ebe a Francis nwunye m nwanne ya nwoke nke ndị ọkpara bụ Linus anyị chabi na Festac na Lagos wee mata Francis anyị cha na-emezi bụrụ ezigbo enyi abụ m ezigbo enyi na ezinụlọ fa akwa na anọ na Linus wee bịa ka m bịa belelo ezinụlọ ya bịa wee na-akwụzie na nwunye Francis nwekụziri ọnwụ izu ha so akwa na aka wee bịa sị ka anyị nọnye n'ụfa si ha ndo wee soro gbee n'egbele ka Chukwu nabata ya ka olu ebe ahụ a na-atụ anya olu ebe ahụ nọrọ ọfụma na-ekpetara anyị anyị nọkụzizie anyị elu ebe ahụ aṅụrị ya wee zuo oke ha tụkwala anya anyị gbuo mba ụkọchukwu dere maka na ọrụ anyị jikarịrị aka ụkọchukwu dere anyị debe anyị na-asị gị nnọọ Obi na ọ ga-adị unu mma n'aha Jizọs ndị ọma ndị ọma daalụ m ego eziokwu ọbụzikwa obi onye eze kpọkịta oke mmọnwụ ọbụzikwa obi dike ọbụzikwa obi ebube dike ọbụzikwa obi onye eze ọkwachi Patrick Ifeanyi Ojochukwu Ojeduba ọbụzikwa obi ebube dike ọbụzikwa obi ebube dike ọbụzikwa obi onye eze kpọkịta ọkpa nwa mụrụ ụbọchị oye eji oye wee gụrụ ya mfa ọbụzikwa obi ebube dike ọbụzikwa obi ebube dike ọbụzikwa obi onye eze Obi ebube dike Obi lewu enere m anya na geti wee na-afụ nnukwu mmanwụ na-abata nọmba 1 citizen n'Ulu Amada village Oraukwu Obi ebube dike anya na Onowu Akwaeze Obi ebube dike o so na ndị Onowu Akwaeze anyị kenere unu ebube dike Badi belenu ni
ọmụ amesi apọsụ maka na ego ebe ọ na-eme na Oraukwu tata n'ụtụtụ anyị kọwara unu ka o si kwado kwuru anyị emechie n'ọrụ n'ụbọchị tata ọ bụ ezi njedebe na mkpụrụ obi let Mrs. Christiana Onuabuchi Udoye merit ka anyị tio na mgbe obi na-ekwuru gara aga site na ebere nke zike na ndịkwa mgbe obi ya zike na ndịkwa amen. Anyị kene ndị ezinụlọ ya ka ha si wee kwa ozu a, kene ndị ikwu nne ka ha si wee kwa ozu a, kene ndị ụmụnna ka ha si kwa ozu a, kene ndị obodo ka ha si kwa ozu a, ndị enyi na ndị ikwu na ibe ihe ole gara mma. Anyị si Chineke na-ekwaba ụmụazụ ahụ na mmụọ na esi na ọ ga-adịrị nwa mma ndị na-gbanyere ụkwụ na mmemme a kachasị High Chief Emmanuel Chinweze eze kwesịrị bụ onye eme na akwamozu a gara nke ọma ọkụ ya kpara anyị n'ọrụ a anyị si na ọ ga-adịrị ya mma mgbe ọnwụ ị na-eme mmemme kpọtụrụ anyị hazie mmemme a ka ọ dị mma ka anyị mee ka ọ bụrụ ihe ife daalụ aka m bụkwa mesi apọsụ onye na-eji ebe na anyị ga-afụ n'ogwu